n'anya si ihe ego mmadụ na-ekwu okwu ọ na-agụ m agwa beach onye nta agbọọ n'obi ta agbọọ m n'anya nsị mba na ihe ego mmadụ ihe mebụ nga dosbin m ha na-esu aka na geeti m chọrọ ịmasị fensị nga dosbin m weda afịa tụkpunye ya na lailọn tụkpunye ebe ahụ na dosbin kwuru ofe aka mepee geeti ha yi mọfti aka polisi nsị atọ ashma vie abata n'ime jide be m tọọ n'obe m upside down tọkacha bed m niile ha wetara infọmeshọn na afịa batara n'ụlọ m chọọ afịa fọrọ gaa na dosbin ahụ wetara alọ na aha afịa ndị metụ ya aka drọpụkwa ya bi ara agba m Daddy ka m gụrụ my first nga bet Chineke protect him. Then dosbin na afịa dị afịa na anọzi ego dị na ma ọtụtụ anọzi n'ime na onye gbasaziri afịa ndị ọzọ kụpụrụ ya onye kpọọ m na-asị m ya ji nwee kọntaktị ebe gị na-asị gị rapụ m ka m pụtagodi ka njegodi nke nara ana my brother kwa evil ihe ị na-ekwu da ya bụkwa n'ime na ka ị pụta n'ime enwe ihe ga-eme gị enwe nchọpụtara life mgbe ọ dị mma mgbe m nọ n'ụwa nchi ime ihe nsịcha nga nka ma ngazi ọzọ ịgacha ọtọbiri gị ego ahụ iyi bichi enwe na ego nriri ebe a na bichi afọ ka m na-ata m ga-achọ ka ịtakwa mfu again ihe a bụrụ ime bichi o nwere mmadụ na-eji ọsọ oje nke ọma njezi ọzọ ejidegodi akụcha ihe ọsọ oru echi ọma njezi ọzọ atọ no bichi afọ a na-ata ebe ọ ka mma nkwa trọk na lalịkpọ maọbụ ọsọ afịa ama m asa kọstọma I can convince you to buy I can convince you to buy ebido m my dad mgbe m pepe ebido m 13 years gbaba mbọ sọba moto wufube deti nwetebe ego and inwere ile afịa yes almost my sister na university enwere m 2 siblings so nke a bụrụ ụmụtara pụrụ mpụta ebe a m tọọ ihe new leaf mpụta ebe a Chineke biko just nye m ihe m ga-eme ndị si support our guys support akaụntụ ya dị ebe a biko ka mama ga-akwụ ụgwọ anụ a pụọ m pụọ ebe a before 1 week ada ụma ngwa ka ọsọ nweta dị ego ka mama nọrọ 1 week na please na m ga-apụ ka mgbagharị anya hada amọrị ka m pụọ na atago m afụ ihe atago m afụ egoche mana airport Ọnịcha da ihe na ndị na-elecha lekwa nonsense price anyị goche millions bito onye nọ n'ime enyi dị ego mgbe a na-agbagharị maka ya mgbe a na-agbagharị maka ịgba amaara bichi ya nọ na-ekiri ụmụ arụba m na-abụ ndị mmadụ azụ bịa police station soro bịa prison na-ekiri ha edina lifeless ọbụna ha anwụgo eburu ha jenye n'obodo a ọ chọrọ 1.3 million onye na-ajụ ego na 1.3 million na naira which is 500,000 sefa enye ha n'obodo a bichi enwe iburu onye nga nwụọ n'obodo eme a ga-eme gị enyi ego ebere che mgbachi ini onye ahụ ịbụ ihe prisoner na ị ga na-arụ nga yes ewekwe che mgbachie no case ambassador bụ onye Hausa onye ugwu ka ọ bịa kiriche ọjọọ onye si gị bụ afịa ọgwụ mana ọ bụrụ ụmụnne ha bịa gbapụta ụmụnne ha anọ m nje ụmụnne m ha ka ọnụ biko ka m pụta ihe eto ọnụ new leaf ọ bụrụ island ọ chọọ kọntrị dị mara atata moto je họsụwa ọnwụ m ebe ahụ ama moto enweghị conversion zukwa onye ike nweghị conversion aka m amara eme ọkụ ome ọnụ 10 naira yes 10 naira 20 na-atụkọ ego ka pepe na-efi nọ nke a na-abịatu nke a na enweghị ego ifere nke a na-abịa nnukwu ịghara confuse ma m ị na-ekwu ya steji and I recommend on his steady. And the man nụrụ adị m hapụta mgbogotere ebe yes ndị man nụrụ onu m ọ nwere m ya na ebe a na drọg ka o bu bata ọ pụta ọ ṅụrụ isi na gịnị sorry o buru ọgwụ ṅụọ iyi so o metụkwa ihe ọ gbasara ọgwụ ege si ma na ọ bụrụ ya
So ebe a ga-eme gị atọ good new leave because icheta ọ bụrụ onye bịa nọ 6 months ọ nọ 1 year ọ nọ ha ekwe n'edi ndị kụchara 4 years o nwere na-abịa 30 years onye na-ajụ ihe o mee o bulu afịa o nwere ihe anyị na-efe ofe o nwere na-akụ ya 30 years ọ na-adụ ya 1 ọ dogo 17 o nwere nga ga-agwụ next week na 7 days ihe ọ kụrụ ara iri ka ọ kụrụ ya 1 by 1 ara iri nke a bụ okwu ha gbogote okwu ndị nke agbogote okwu ha bụrụ okwu a na-ekwu ekwu pete egwu abụ onye afọ ọgwụ ndị ejiri anya afọ gị kama a ga-arapụ ka ama na ịgba ha agba enyo anyụ bọsụ igbo ya afọ ọgwụ ama na ịgba ha agba enyo anyụ edokwa oburu onye Igbo a ga-ejide gị sef gwa gị na level gị na nwere ị na-akọwa na ọ wụrụ onye Awụsa na a ya emekwa dị obele ebele enwere onye ugwu buru ọgwụ bịara ebe a na onwe nke jekọta enye ata ihe ezi ọ batara achọ ọtị na ka ewe marịa ndị kọta anya ọ nọrọ 2 weeks ọ drọpụ ego kwọrọ onwe onye ugwu o nwere chi na ose ndị 10,000 naira ee Chukwu gọziere m ụlọ Freedom 2-0 thank you. Onye ọbụla ma ndị enye 1,000 ndị enye 1,000 biko na mmadụ 200 nye 1,000 not 200,000. Yes. Please ka m gaa side nke m ka m telefon na gaa side nke m. Tinye onwe sendele 5k nwanne daalụ mana ekwe na anya ihe awụkwa program ntị ime taa ọ bụrụkwa program ntị any amount dị oke onye ji 500 naira na ọgọdụdụ nne ọka na-eligo fe onwe 2,000 dị mma thank you. Thank you. Chukwu gozie for support. Na ịkachakwa abịa edigo eji nwaanyị ndị ụka bịa butere anyị ihe bed a nwa ya ejiri bed ọkwa pieces akwa nkịrịnka akwa eji abịa m ebe a nwa aka ọrụ na-akpacha ma big were nke ere akacha ịkpa ere ịrụ ha fan ere 200 nke 200 ịgba ha fan ere Chukwu goziere m ndị na-asọpọtụ Chukwu goziere m ekene m ụlọ biko ana m agbalị nsogbu adịrọ mmasịnye bụ na-alụ nne ana m ebe a Chineke sitekwere m nwa m ga-anụ eziokwu na-agba afọ ihe na-atakwa ebe a ateli ọ nọ ebe a na ọ nọ ebe a beach ọ nọ livestream ga anọ eziokwu without anything just natural love after hearing my story I just go for my mom for everybody somebody ọ ya-eche m till I come back yes till m bata. Thank you so much. Thank you. Naturally, I'm doing okay. I'm not going to na-emefuru ego ya week 600,000 na-emefuru tanke ego. Chee na love nwe anọrọ m 3 months nwe nsogbu. Ome ego ya n'obi. Na amụrụ m anya abalị amụrụ m ka ndụ ọ ya introduce 100 days fasting and prayer na-eme fasting n'isi m the family is also fasting for me, praying for me. Hey, Ugo, thank you so much. Ugo, one them two. My brother, we didn't talk about you, Gente. Can we give you will live nna anyị na-ekwu beach. I nwere ego obi and the end of God love you. Yes. God love you. Ana m help ndị mmadụ mgbe ọ dị m n'aka. M na-help ndị mmadụ. Nwere kọrọ m akọmadụ, nwere kọrọ m story amadị elere aka. Ya mara ya bụ ego n'ego. But amaghịzi nke m nwezi nsogbu.
God bless all of you. Una man lack because you guys will not lack. Even say what you are good magic from magic. You go see. What you go out the window, better she the one net better chineke. My life. Stay there and tell you this is a notification. More maybe alive come man. There's a bag about my page. I know one day on Facebook. On Facebook, I know one day. In the studio, I watch a video on Facebook. No. Na blue app. Sorry, na blue app. Now I see you go about. See, try. No, na come my story. Onye bụ onye a? Onye na-aka ụkọ m. Nnozi follow eze ebe ahụ. Uze ni ịnọzi na ebe nke black app a. Chọrọ gị bịa ebe a. Follow gị. Subscribe or mee niile. Join our community. Mom maybe alive na that one. Ị na-ekwu okwu ma mgbe ị na-ekwu maka ma mgbe a na-anụ ọgụ ebe ahụ nọ na-eti na-ekpọkọ ma ekpere Chukwu kpuchiere gị. Ọ ga-abụrụ ndị ezigbo mmadụ ihe ọjọọ na-achọ eme. I'm always praying. Chukwu just cheta m ekere m site n'onye ọbụla biko ndị nọkwa ụnụ na-atụsa n'ozi a biko ka ndị ọzọ fụkwa na-abịa gbutegbo biko ka mma ngere sitere gị before 1 week ka m pụtakwa ebe a ọma pin ụda akaụntụ ọsọ ọma pin ya onye na-atụ m ga-epin ụda nwanne m dasọ nọ na-egosiri so ụwa ọ bụ ọtọ ama m n'ile ebe a ka ọ fụ n'erụ si m taa na orugo nke ụra zi orugo gwa tinyere m aka ebe a dịgoro mma na ndị mmadụ arasị bifọ ndị mmadụ ekweghị ichichi ebe a and obodo a obere ihe ọbụla ime ga-ebute gị nga obere ihe ọbụla ime na izuru ori gị na mmadụ nọrọ ọgụ na iji ezuru ewu mmadụ ihe na-enwere isi obodo na-enwe ọra izuru ahụ obeze na nga obeze na nga akpọghị ihe na nga onye a pụọ 1 week 2 weeks ọ nwụrụ enwere ike si nga pụọ ama m dịga ya mgbe ọ nọ n'ime ebe ọ na-emekwa ụmụ ya ọ bụ 3 months ka ọ nọ n'ihe nwụọrọ onwe ya ma alụ nwụọ. Hey, give thank you so much. Give them appreciate. Okay, o nwere na-ekwu maka Pastor Jerry Eze emechara ị ga-ese ndịrị mere nke ya nga na-efolo gị ya na-efolo because ihe things of God na-amasị nwe wee mago ọsonye nọ n'ụwa emekwa ofu ihe burukwu uche gị bupụ ame nji nwa isi na m ga-anụkwa a wife nọ close to God na Chukwu na nzakọ mebere nyekwanụ m ya enwetara m ihe ọma ebe a jisi ike niile agakwana mba akwara ka ihe ndị mmadụ na-ekwu bịa gị isi apụtụkwana ha ọnụ onye 500 ekene gị Chukwu gozie gị adakwara mba ọkwa ndị ipoki ndị ala ndị ipoki na ha amanye nkwe mmadụ aka 500 nkịtị ha amanye nkwe ọrụ echichi onye ahụ nke emere oju ebe aka na emechi onye ahụ nọkwa na-ayọkwa na-arụkwa stori ịbịa ịpụta ị na-eme nke ọ na-eji ihe ọjọọ bụ ihe dọrọ mma onye kwu ya kwuo street na-atọ ụtọ beta ọ bụrụ ụtọ ya ka a na-ekwu ọ dị outcome a na-ekwu ụtọ ya ịba ị nọ street ị na-ejere abata ọ na-atọ ụtọ beta ọ dị outcome after ite enwezie gị ka ị ga-eme enwezie gị n'obodo na-akwọ mmanụ kwakwọ gị na nji enwe gị na ndụ ụmụ ihe a were gị were anụ gị fidi azụ dị mkpa mmadụ were anụ gị nye azụ rie gị enweta gị n'obodo na-atọ ha ngị na-atụ gị angị were akwa were waterproof black kechie gị tụọ ha gị upside down kpọrọ gị isi a na ọbara gbagbuo gị ebụla amalọ o nwere ndị ma
Hapụta chino n'ụzọ afịa na fim onye ego ọbụla. O nwere na-aga na-apụtazi. O nwere nke bịara afịa ọgwụ ka ọ jee kọtụ ama m ịtọgharị ọchị jọji ewe nwa 20 years. O nwere nke ejere 10 years ọsị jọji abụrọ chukwu ya jọji asị na abụrọ chukwu gị ọsị jọji were akwụkwọ ebe ndị nwụrụ anwụ nọ ị gaghị anọgo 15 years na ọ nabe. Thank you so much. Thank you. You always find a way to ruin the shit that's important to me. I'm really tired of this, you know? This shit is getting so annoying. You know, fuck this. Fuck it, because I'm done. Ask him testimony himself, testimony, I'm not about YouTube, man, job. Like testimony go long. Testimony the long, bitch. Testimony the long. Because yeah, man, those. Why not? Why? Yeah, man, those guys. Okay, man, because I ain't channel that day. I ain't channel. Faithful day, that's really though. Now, Chineke, here you did that. Yeah, no, just can just salo, least a megum, can just salo. Mulum Babu to Nasa, you know, I went out and in nada. Let I go. And then I have plan look I got boss, young man, I got boss. I'm so tired you have computers, gonna where phone in a pocket and come up to the gate. Now, in the mouth of Botana. You should not even not done yourself, you know, boy, not door from Bible. So, in a hot, I go still talk. When I fetch me, happen here, Arabinago, happen here, Ikuku, a year, not Dandori. Nah, magic, American magic. To go make a better gas, gas, no hammer, gas. Or you just natural, or gas, you where's we go? Natural help walking. My brother, we're not street now. When the daddy came here, at the same now poor woman to poor woman. Na alacha nchefu na alacha dị ntụ nonsense alacha na ata m afọ so that is fact ebebe m mgbe na akwa na gate m were ntutie n'ọnụ alacha ebebe m fa na-ekwekwa atụrụ ma nkọ a na-ekwu ejege ebe ha afịa na ozugbo mkpọrọ afa Chineke. I never leave God. If I leave God, I will die. If I leave God, I'm going to die. If I leave God, I will die, bitch. God help me. Arab country. The guy went to that. Went to a line long. When it's here, then I would have to be quite minutes. What would glove over? Sack happen. I want testimony. I'm living witness. The triple amara. Happen here. First, again, I'm walking as a beer at Namma. I please go again at Chukudi Namma. Imagine Madi beginning a go mother. Agent and we are mother. I'm not maybe just near gear. Go back a goto. Okay, no beer, but all the time. My brother, I went there yesterday. Let I go. Oh, video yesterday. Obele can talk. The video now na 10,000 views now. No Obele can talk to me. Oh, when you don't put in that video, the man one, yeah. Oh, we get him one and the buy need and the buy good by 4. Yes, I go. I don't go back 2 years and I'm all on my second again. She so one man have it now. I don't go back 2 years and came on put outside and wobble. And when you go there again, you're a man college of my semen, but you don't mean a man. Almost Sunday 500 naira. I appreciate. Because you go 500, 200 TG 2 go say that I appreciate so much. 500. Never mind. Okay, thank you so much. Thank you. True life story. Real life story.
If you only now watch now, I don't mean for them that you can go say 1 or 2%. You can go around. Charge,